Good afternoon, sir. Ibele bambo. Yeah, my first Yeah? time. Kusho ike ka n'ihi na-ekwu. Abebe, yeah, my first time. On kids is maybe ever. Good afternoon, sir. Jide ekele. Ọkwa ibere anyị interview. I'm Ele sorry. ihe we shot gị na nsị gị jide ekele gaa takoshima eze. I'm sorry, sir. Gịnị wụ I'm sorry n'Igbo? Chineke agba gị ọkụ ti yiri enwe. Ịbịara nga agwaga m I'm sorry. Gịnị wụ I'm sorry, sir? Ndo. Iwe kwala gị biko, ndo. Gbaghara m. Dewe phone n'ala gị laa ọkwa ịma na ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Okay, ka m desi ebe ị ga-ahụ m ọfụma. Ọkwa ịma na ihe ọbụla emere nga ga-eba n'ihu akwụkwọ. Ee. Okay. Anala mazị. Rigoro na bed ahụ m ahụghị ọfụma. Onye ka okwu ya chichakwara n'ike otu gị. Tọnụọ. A sị gị tọnụọ ga-ekwuru Chineke agba gị ọkụ. Mozi pulo je meghị n'ike. Mba. Ah. Bịa were fonu gị. Imela, sir. Aha gị. Aha m wụ Ndidi Iwuala. Iwu onye ebe? I'm in Imo State. Ebe n'Imo. Ahịa Zumbise. Ebe na ahịa azụ Mbaise. Umegwu Mpam. Ebe na Mpam. Ụmụọdịa. Ebe na Ụmụọdịam. Ụmụeze Agụma. Ị mara echi? Ee, ama m echi. Kebe isi na-anọnyere anyị? Bayelsa. Obodo a na-akpọ Bayelsa. Gịnị ka ị na-arụ? A mere ihe orire. Ihe dịka Ị ma ihe ị na-ere, ihe ị na-arụ ka ihe ị na-ere ka ị na-eche eche. mba, m chọrọ ikpe ya n'Igbo. M chọrọ ikpe ya n'Igbo. M na-ere okwute. Chippings. Okay, iji agba chipping. Yes, sir. Ọka ahụ na m ihe mere n'ike okwu gị ji. Ịsọ ọtọ onye. Ị mepere ọnụ kpuo ịsọ ọwa ọtọ onye. Eh? Onye m ji jụọ gị sị mozi pulo ji emeghị n'otu. Ga-esi m mba, gwala iji apa chippings. Mba, ana m ebu ya ebu. Ọwa aka ọrụ gị gosi gị n'ọzụ otele gị ma n'ụkwụ gị bịa nga agwa m masị na ji mama bai otu ide ka m ga-eji ama ụdị ọrụ ike ịrụwa. Bịara nga bịa egwe ekpughị inyo. Chineke agba gị ọkụ. Nne gị na nna gị ha dị ndụ? Ee. Nna gị o ji aṅụ guf? Mba. Nne gị o ji agba ara? Mba. Mpaghọ onye ntamu? Mba. Mmadụ ole tarala gị? Ọ dị atọ. Aha ha? Nke ọzọ bụ Prince. Nke ọzọ bụ Bishop. Then nke ọzọ bụ Uche. Bịa. Sa. Ọ iji m egwuregwu ka ọ bụ n'eziokwu na onye akpọga Bishop tarala gị? Mba, onye akpọrọ Bishop. Atala gị? Iji m egwu akwa ya? Mba, olu. Okay. Because I will not take it from you. Pile ọ dịghị? Mba. Iji eme nwaanyị na nwaanyị? Olu da. Anaghị osiri ike? Mba. Achị otele gị oruru eru? Mba.
onye arụ ọgbala gị akaụntụ mbụ Olo. enwere ihe a na-asa asọ na be nna gị ma ọ be nne gị ma ya chọrọ ịlụ gị Olo. enweghị ihe a na-asa asọ Mm. onweghị ihe dị ka ihe a na-asa asa asị ịchọrọ ịga ịlụ di na ịchọrọ ịga ije di na ihe ahụ ị ga-eche kesaid ebe ka onye ahụ bifo gị ịlụwa Odo. Odo. ije yi pantị ole Ofu pant na in the morning, then in the evening. ele nke m jụrụ oge ije yi pantị gaa fara n'onwe ihu masị nwụrụ ụmụ nwaanyị na-eje yi Afran kwa mo. chere Chineke agbago ke masị nwụrụ ụmụ nwaanyị na-eje yi pantị abụọ ma atọ ke bịa nga bịa ele m Ama ahụtụbeghị m. Ahụtụbeghị m. ihube nwaanyị yi pantị iri jin n'ime otele Ị ga-eyi pant iri jean. yirikwa akwa ọzọ Mba, nke m na-ahụtụbeghị. ije arọ nrọ Ọ mgbe m nwee malaria. Nwee ịba. ndị atara ga ega enye lodi mkpu ị na-eti Amakwa m o, chetakwa m. genotype gị AA. blood group gị O plus. congrats kpọọ nọmba gị 08066 397672. ịgba ka ego esendịara m ga-ebịaghachi soft girl fake life gị igbu gị ị gara n'akụkụ swimming pool ndị ọzọ gaa na ịga Bishop, good evening. tele Rosanna bịa kpụpụ n'okpu ikpu n'isi ya mbọ gị bịa nga kwe mana ihe ọbụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ dum Ama. na kwe nwere ihe ọganik mere gị n'ọnụ mee nga ya yela eji kpirikpirikpirikpirikpiri ekweghị iwere ọganik mejusacha onwe ndị a na-eji kpirikpirikpirikpiri naanị nga acha ya ma aka gị otu a ma aka gị otu a ma aka gị otu a Bishop, enwere m black lips. Ọwụ organic, ana m ete organic. iji aṅụ goof Mba o. Ọwụte Chineke si kee m. dewee fon n'ala gị ele azụ Okay. Jesus. Bishop, nkwa ihe na-akọs. tọn ya were azụ bịa were kọdị azụ bịa ele gị ka ị bịakwara na bịa na ị ga bịa relax ya na laps gị wọgana Ọwụtọ kwesịrị ịdị. iji arịa ọrịa kwati kwati gịnị tọgakwanụ gị ọcha ajụjụ ka iji arịa ọrịa kwati kwati Mba. bịa were fon gị aha gị Chigemezu. Chigemezu ọnya Precious. ịdị afọ ole 28. ka ebe isi na-anọnyere anyị Port Harcourt. gịnị ka ị na-arụ I'm a hairstylist. ị na-eke isi Chineke agbago kọwa Igbo kapsụl ahịa iji eke ndị mmadụ isi spell or hairstylist spell or that thing pronounce in English na spell or hairstylist Chineke agbago ọkụ Palakuku asị gị spell or hairstylist Okay. HAIRSTYLELIST. mgbe spell ya n'Igbo I'm spell hairstylist n'Igbo. I don't think she spell ya n'Igbo. All English can get
Etim di boya. Nanya, mena di kokwe be again. Inwa nwa just ke sora mbeke ya mana geri kita nwra. Iwe wela gibiko. Nege na naga ha dendo. Nne m dị ndụ nna m anwụgo. Naga nwona. Ee. Don't know. Gini buru naga. Ọrịa ga ọrịa. Ọrịa gịnị? Ọnụ ga-ajụ ọ kaala karịa ọrịa nwa nne m. Ọnwụ nka na family. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị ise. Ị ji agba klọb? Mba. Iwe onye ebe? Abụ m onye Imo steeti. Ebe n'Imo? Nwangele. Ebe na Nwangele? Ama Igbo. Gị na nwaanyị abụọ na adịla abụọ taa ofu nwoke? Mba. Iji eme nwaanyị na nwaanyị? Mba, o God forbid. Ị nwere machine vibrator? Ahụbeghị ya before sef. A na-aghọchiri ike? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ofu. Ese? Ofu. Gị na onye ahụ kara anyị? Mba. Anyị ayịsala. Ahụ onye ọwụ gịnị? Precious. Aha m Precious, aha ya ọkwa Precious. Ị mụọla nwa? Mba. Ị lụọla di? Mba. Akwụkwọ o ji adọ gị? Mba. Ashị ma ọ dị gị? Mba o. Enwere nwanne gị ji arịa akwụkwọ ma wa ashịma? Mba. Paịlọ mere gị? Mba. Enwere onye ibi nọ na famili unu? Nye dota adịrọ. Onye ara kwanụ? Mba o. Taa dị nne gị, o nwere onye ara nọ dị a? Mba. MC. Ị ji arịa aka dị otele gị eshi n'imi? Atawa gị ga-ege enyo ele ụdị mkpu ị na-eti? Ana m eti mkpu. Genotype gị? Genotype gị? Ọ ya nọ. Ebe ị na-eti mkpu, lee n'ihe netwọk mere gị. Onye na-eti mkpu nọrọ na mana ga anọrọ na bed m na-ata gị ga-etiri m mkpu, ị ga-emere m ọṅara. Ama agbagide gị aka ntị na otele ama eji aka lụwapụcha gị otele gị. Ọ m na-anyụ ma na-akụ gị ihe ma na-ebi gị ga-eti mkpu. Genotype ire egbe igwe. Blood group gị? AA. O positive. Kpọọ nọmba gị. 070-8486-0014. Bingo. Branga bịa ehuru m. Enyi ya mechilata ụkwụ ha oge. Gịnị tokwere n'gha afọ? Ị nwere apa afọ? Mba. Mba. Gịnị ka ị gbajuru n'ime akpa gị? Ọ wallet m. Aka key. Ya kụrụ gị akpa otu a? Ọ ya nwe. Ya were fọnụ gị. Asị gị nọrọ otu nga. Ofu ebe ka m nọ. Aha gị? Amụ Kelvin. Amụ onye? Kelvin. Okay. Chebesa amụ Kevin. Mba. Kevin ọwa aha Igbo kọwa aha bekee? Aha bekee.
were ahụ Igbo gwa m ga-esi m ya egwe m aha bekee mgbe ga ihe bekee hia bịara nga ahụ Okay, m ga mmege bekee hia Chibundu Chibundu ọnya Chibundu Okonkwo. Chibundu Okonkwo ede afọ ole 32 ka obodo isi na-anọnyere anyị US. gịnị ka ịrụwa I am now as a merchandising service team. gịnị ka ọ wụ n'Igbo Hey, amakwamya na akpọ Igbo. Ya wo amanu mo ema obodo oyibo ka anyị nọ na amamiya na akpọ n'Igbo. ịrụ nga merchandising ịgba ihe a na-akpọ ya n'Igbo ụnụ n'ahụ ọwụla ọrụ na-arụ na amakpụrụ nwee ike ga mee research mara ihe ị ga-akpọ ya n'Igbo ịrụ nga merchandising were English aghọrọ igbu m hia na ama mi rele school driver ga agwa m sị ịrụ nga merchandising Where screwdriver and rega one. nna gị na nne gị ha dị ndụ And na more than the but in the man was here. ewu nna m ndụ nna nne gị ọnwụọ na One. ndụ nna There were. gburu nne gị Subado. gịnị gburu nne Order, Buria. ọrịa gị na ọ nwụrụ na nka ka ọ na-agadi About one anchor. I want at the age of 40 years. Dai. Ọnwa eru na family Chibundu iwe onye I'm on Abia State. ebe na-abịa On you Munochi. ebe na ụmụnne ochi Isochi. ebe na isi ochi Ngodo. ebe na ogudo Umuako. ụmụnne gị ọ dị ole I did say. ị nwere akwụkwọ n'obodo ị nọ Yes. iji akwa ụra Bow. I'm more like him when I water. ijidele nna gị nga ọ gbagha ncha mbụ Hey, Mban. gịnị wu hei Chineke agba gị ọkụ gịnị wu hei mba Anyway. ndị oge jidere nna gị nga ọ gbagha ncha ga-etipụrụ m hei Anyway. iji agba ncha Mban. iji ata akwụla Bow. ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa Also, a boy. ese A boy. gị nwa m lega anya n'ihu yiri nwa mkpi bịara agwaga m sị ịtara ụmụ nwaanyị pụọ gị nwa yiri nwa mkpi yiri oke ọkpa naanị ekwe nnekwu oke ọkpa zuo ike bịara agwa m sị yiri na ịtala naanị nwaanyị pụọ kemgbe ị pụtara ụwa ana m like all those nonsense and lies Eziokwu ka m na-agwa gị Bishop ebuo ka ọ dị ebuo. enyi meghe kọlụ ka ị gwaga m na ọmụ a ka ị gwaga Ọkwa mụ ama onwe m na ụmụ aja agwanụ gị onwe m sọsọ ebuo otebeghị m this virgin otebeghị kwesịrị efu mbido mmatara nwaanyị otebeghị ele nga ị nọ taa ha n'ụlọ m mgbe m nọ Naijiria nkwa ebe a kemgbe ị gara obodo oyibo nwere onye ọzọ ị tara mba anyị anaghị ahụ ha ebe a iji akpa ajị otele yes na-akpọ everything imele nwoke na nwoke mbụ mba nọ na ewo agwa ọtaala gị mbụ mba genotype gị AA blood group gị O positive ụmụ nwaanyị abụọ ahụ ị tara mgbe ị chọrọ inye ele ụdị mkpu itiri mgbe m tara nke mbụ eteghị m mkpu kọsa matchabụ mgbe ahụ ka m ka na-amata nwaanyị congrats kpọọ nọmba gị enwekwe nke a m na-enwe ha na oke 070
akpọkwala nọmba onye mmadụ na-amaghị ma enweghị Nigerian nọmba ga-ehafụ. Mgbe nwe m Nigerian number nke Odon. Then eleghị iji bịa ga-akpọga 070. Ngwache ka m kpọọ nke my US number now. Kpọọ your nọmba, nwaanyị ọgwụla laikiri gị nwere uche. Ọ na life m ga ya akpọọ gị na phone. Ọ bụrụ onye laikiri, gị decide gị move on. Enwe ihe nọ dị a. Onye na-like gị kọ ya block. Gị bịa ga-abịa pretend meme enwe ihe a. Kpọọ your nọmba. Eweshi iwe ka m kpọọ na ya +1 919 525 1749. Oh my God. Hello. Efifioma. Mgbede ọma. Nye mbụ gị bịa ebe a. Yeah. Ọkwa mana ihe ọbụla anyị na-eme ebe a na-aba n'ihu akwụkwọ. Yes. Yeah. Were foonu gị dewe n'ala gị bili ọtọ laa azụ. Okay. Gauge the way. What's your Tọọnụ a. Tọọnụ anụ na-wepụ ntutu gị ahụ. Were azụ bịa. Okay. Onye ka ọbara ọdọkwa ya ma n'otele. Bịa were fon. Aha gị. Kwuchie n'okwu ike, wepụ aka na fonu gị, gị hapụ ntutu gị aka. Dịle ka agba gị ọkụ. Wepụ aka n'okpuru fonu gị. Okay. Aha gị. Chioma John. Chioma John. Nwa na-enweghị ara, na-enweghị otele. Ị ji aṅụkwa ọgwụ ọbara? Yeah. Nne gị na nna gị ha dị ndụ? Olo. Ewu, nne gị na nna gị ọnwụọla? Yeah. Ndonna. Gịnị gburu ha? Ha yara ahụ. Ewu. Ha nwụrụ n'agadi ka ọ na nwa okorobịa? Ha ka dị young. Ndonna. Oh. Ọnwa erughị eru na family. Ele afọ ole? Ndị 25. Kedu isi na-anọnyere anyị? Nsi Lagos, Nigeria. Gịnị ka ị na-arụ? Marketing. I'm into marketing. I work with my uncle. Ọwụ Igbo ka m sụgara ahịhịa. Ọwụ Igbo ka m sụgara ahịhịa. Nwa amenye ka onye emisi. Ọwụ Igbo ka m sụgara ahịhịa. Ọwụ Igbo eweliwe. Ọ ya tife ntutu gị ahụ n'azụ iwere ntutu bịa nọrọ ka onye isi aya ka ya. Bishop Ejimahu, I'm not feeling too strong. Oya Maria, Ejimahu, iwe wele gị. Ahụ ihe m ji esi gị ọbara n'ọgụ na ahụrụ m otele tachara gị. Ebe gị gakwa ụlọ ọgwụ eche ka gị ma ọbara n'ọgụ. Ọbara nwega small fever. Ndonna. Nwega small fever. Ndonna. Emekwele lab test obiri n'aja mgbe. Ihe dị otu ahụ adị. Imele lab ọhịa m jụrụ gị imele lab nke ahụ. Bishop emela m ya. Ihe dị otu ahụ adị. Ndonna.
Mm. Mm. Ọrịa kwa ụkwụ. Ụmụnne gị ọ dị ole? How do you say? Iwu onye ebe? Onye Anambra State. Ebe na Anambra? Si Oba, Idemili South. Ebe na Idemili South? Oba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yeah. Ka ụlọ akwụkwọ mahadum ị gara? Na Lagos. Lagos ọwụ University. Lagos ọwụ University Chineke agba gị ọkụ ịbịara nga agwa m na Lagos egwara m sa ahụ adịghị. Lagos ọwụ University. Ele ahụ ụlọ akwụkwọ mahadum ị gara ga-ebi kpakpọ m ihu ka egbe bịa nga bịa asị m na Lagos. Bishop jiri n'onwe ya hụ adị m na ị ga na-epe eti ma awụ m last born n'ebe nsị a na-etiri m ụja a na-etiri m mkpu ị ga na-epe eti nwayọọ nwayọọ ụmụ last born eji ike etiri m ụja ị ga na-agwa m nkwụ nwayọọ nwayọọ ewu awụ m a soft girl ana m asọfa ịghọtara Ọmụ ka ịbịara nga agwa gị ihe awụ m di gị ka awụ m nebọ gị ka awụ nwanne gị nwoke ka awụ m enyi gị nwoke. ọ ka nkọwara nwanne m nwoke ọ na-eche ọ na-achọ ka nta afụfụ ndị very soft na n'ụwa ya full cancy dress oyi maga m yiri sweta nọdị n'akụkụ na-eme enjoyment Ọgbanjọ dị gị? ịhụ ya bishop Ọgbanjọ dị gị? This girl ọgbanjọ dị gị? ịhụ ka m si nọdị n'akụkụ pool na-eme enjoyment cool afternoon achọ m stress awụ m a soft girl Ọgbanjọ dị gị? na-etiri m mkpu bishop ị kwesịrị ịfụ my skin na ọ dị very sweet nna jiri nwayọ etina m ụja bishop I be soft girl you don't scream you don't yell at me ị kwesịrị na-etiri m ụja nwayọ nwayọ gị na-agwa m okwu na-aza gị Ele ihe dọkịta sịrị gị ya mgbe ị gara na bishop ọ si fiva obere oyi maga mana ọ sị na nni dịrị nwoke n'akụkụ m ka ọ kọdụrụ amụ ka ndị okenye ọ ya mee nji bịa your live stream ya my sister kwe mana m meghe gị interview here kwe mana ị bịara here bụ distract m bishop mma ọ na-eche ọ dị ọ ya mee nji bịa your live ya na-egbakebe mbutu oge gbakege bịa for interview don't come here to tell me how I will manage my own home. Ya na-egbakebe gị mepụta oge ya na ọrịa typhoid agbapụla gị n'isi mepụta oge hia ka ị ga-treat m onwe onye rega typhoid ga-abịa n'akụkụ swimming pool bịa na ya ewo ọgbanje. Oh, soft girl ka nwụ na-ekweshi etiri m onye nwere ụmụnne ka ọ nwụ last born a na-epe eti m ejighị ike agwa m okwu like that ihu ka nshi dị nwunye odogwu ka nwụ na ọlela ihu ka nsi nọdị na ọkụ emega achọpụtara m na akwụkwọ dere Chineke agbagha ọkụ ịbịara nga ejighị m na-agwa m sị nwunye odogwu ndị edogwu kwere mmadụ fọrọ ịkwara